Frustration everywhere. Elochukwu. Ishi ga-agba to gbariri. While our project is still moving on. Ihunu na-eme agitate o Maazị Nnamdi Kanu, Maazị ebe unu gara zokpo na-akpa arụ. Anyway, our people are not foolish. Right? I thought na esi na ị na-ede ihe. Na idebugo DOS ọkwa ya. So onweghị nwetara na social media. Onweghị nwetara na social media. Onweghị ni result nwetara. Onye ụkwanụ our people. Kedu ndị our people ọwụ isi ka ha gaa campaign against DOS. Achọrọ m ịmata our people ọwụ. Elochukwu, kedu ndị our people? Achọrọ m ịma. Because that language we general language. Our people. Kedu ọwụ? Maazị Nnamdi Kanu is not leading our people. He leads IPOB. Kedu ndị our people ahụ isi ha gaa campaign about DOS. Your ignorance towards IPOB operational command is oftenly showing up through your attitude. If Simon Ekperima can campaign against DOS, form WhatsApp group, gather people, make broadcasts, then later conducted vote of no confidence against DOS, under the support and supervision of Kanu Ntakanu, 27th of February 2022. They told you no more DOS, they don't exist. Chief Mba. Your own was our people. They should go into the street and they start campaigning about against DOS that they have disappointed Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu oya dirige. Mba. Otu akunne shacho problem. Do you understand? Otu aka ishi no kata ibido tiwe mkpu. They are waiting for him to come out so that they will challenge his order. Since I have put abekwe. Une shift to. They are not obeying him. They want to overthrow him. They don't obey him. Akuko na karia. Ikogidelia, our people rejected the akuko. Family writers rejected it. Umuchukwu writers rejected it. All our writers channel rejected it. All our broadcasters rejected it. You are doing it with India suspending IPOB. Darlington is suspended. Achalugo is suspended. Achabe is suspended multiply. Methuselah is suspended. Suspended. Kedu onye confusing? Kedu onye confusing? Elochukwu. Ndị niile so Methuselah eme mpịawa Christian azụ. Ọwụ ndị ha na ya nọ. O nwere ihe ọzọ. Ọwụ ndị mpịawa Christian azụ, ndị chọrọ ka azacha ndị Christian. Ọ ha na Methuselah nọ. Na-etizi DOS today. So ihe m na-ajụ gị wụ, ọ dị gị ka ihe unu na-ede otu a ka esi arụ na IPOB. Ihe a na-ajụ gị. Maazị Nnamdi Kanu si gị ga campaign against DOS. Ka under 100 men ka ije nye the order. Ka under IPOB Elochukwu. Ị ganugo IPOB family meeting. Kemgbe ị gara last. Kee your unit. Kemgbe ị gara last. So ọ dị gị ka ịnọkata ide ihe ị control our people in our land against DOS. Nke Simon mekwere ha fa. Simon ji egbe, ji mma, na-achụ onye ọbụla stand with DOS. Gbuo ndị ha gburu. Ya wụzie gị nwa anọ here say our people start campaigning against DOS. Nke a Kanu nta na-eme for years ọwụ campaign. Nke ị na-eme is it not campaign? Isi ha gazie na street under the order of who? Gamit kwa n'onye. Echem ki no Biafra land. Ị ga-egosi anyị videos gị ebe ị nọ na-eme evangelism na-preach against DOS. Ọkwa ị nọ na Biafra land. Do you understand? Kebe small phone now.
Okay. So, ịpụta n'ọdị na page gị, ndị mmadụ ebido gariwa na street. Siwazie ha gịnị? Yeah, DOS have disappointed Nnamdi Kanu. Ịla na iyi Elochukwu. Ọkwa isi na imeriela ọgụ since. Onwe onye gị na ya lụrụ ọgụ, nwe gị na ya bidoro ọgụ. People nọkọtara na-alụ ihe a na-alụ, ibido mee ha accuse. Ugbu na play wego victim, ọkwa ngwa gị na ị ga-emecha play wego victim. Ọkwa play wego victim. Ọkwa play wego, ọkwa ịpụtawala fufu. Anụ mpama. Ihe a niile defending Maazị Nnamdi Kanu. Ihe unu na-emezi agitation only Maazị Nnamdi Kanu. The same thing the lawyer na-eme, the same thing siblings na-eme. Ha naghị eme Biafra agitation. Oya mere ndụ ji si anyị kwụsị agitation ka emenwe agitate only Maazị Nnamdi Kanu. But agitation mere gọọmenti attract ejide ya. Ịhụgo mindset unu. Every of your agitation for years now. Maazị Nnamdi Kanu, Maazị Nnamdi Kanu, Maazị Nnamdi Kanu. Unu emego omit the Biafra agitation. Unu emego omit the Biafra agitation. Ihunu nozo Maazị Nnamdi Kanu. They are against Maazị Nnamdi Kanu. They don't want him out. They want to overthrow him. They want to take. In a kwụsịkwa dị against Biafra. Mba. Oh, Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu. Ebe ọ ma na ọ ga-emenwu alone. Why o ji saa pụta? Why Maazị Nnamdi Kanu ji saa pụta? Ihunu na eme agitate now Maazị Nnamdi Kanu. Lee n'ihe kwuru. Our people got campaign against the US because they are against the Maazị Nnamdi Kanu. With a press release the US that is against Maazị Nnamdi Kanu, bring the press release. The whole press release had mention Maazị Nnamdi Kanu from 2021. Elochukwu with one of the press release. One. Elochukwu without any charge a committee under DOS command that was used to jail Maazị Nnamdi Kanu. Bring one of it. Elochukwu wete ihe lawyer DOS wetere nye Maazị Nnamdi Kanu committee apart from discharge and acquitted. Wete ya. Ọha akpata ndị secure discharge and acquitted. Wete ebe ha disappointing Nnamdi Kanu. Disappointing ya wụ na ha were ego na-enye nne ya anya. Disappointing DOS wụ na ha anabataghị ndị niile ha na Simon nsogbu ndị Igbo. Oya disappointment. Disappointment DOS wụ na ha dị loyal to Kanu nta. Oya disappointment. Disappointment DOS wụ na ha anabata ihe ejimaka kwuru na ndị niile na-eso Simon na the same with Maazị Nnamdi Kanu. Oya disappointment. Disappointment wụ na ha anabataghị ndị niile so Simon gbuo anyị remove Nnamdi Kanu sa return no. Oya disappointment. Disappointment wụ na mmadụ Bugu ji aha DOS gari na contract of 40 million n'aka state gọọmenti Imo. Na ya anabata ya mgbe Nnamdi Kanu si mee ya appoint na tinye na DOS anabata ya disappointment. Without the disappointment, without the sabotage, ịkọcha story niile, they are not obeying Nnamdi Kanu. They are not obeying. Hey, you can see their media warriors is attacking Nnamdi Kanu. Mgbe anyị na-ede ihe ahụ, weta ihe media warrior ngwa Maazị Nnamdi Kanu. Iwete ya. Ugbu a ha na challenge gị, na reply gị, na challenge your allegation. Ozela attack on Nnamdi Kanu. The more ha na-ekwu, the more ị na-asị ha weta evidence. Ha na-aga investigation n'ime onwe ha. Ndị nwere time. Ha wetezi ihe metin investigation or what attack on Nnamdi Kanu. But isi ha weta evidence. Ha weta evidence is attack. Some of you are so gullible. Ọkwa gị trigger ya. Ọkwa gị trigger ya Elochukwu ị ga-amịpụ. Kedu onye ya na bie na-alụ ọgụ ibido buo ndị mmadụ ebubo. Gụwa ha aha. Asị gị hapụ ihe a ka ịma ihe anyị na-eme. Ịgụwa ndị mmadụ aha. So gị nwa sent. A lot of teachers eji Maazị Nnamdi Kanu a fight against Biafra struggle. Or Maazị Nnamdi Kanu ka anyị na-eme agitate. Anyị na-eme agitate to restore Maazị Nnamdi Kanu. I am na Junu. Kedu otu no she drop Biafra agitation? The same agenda of lawyer, the same agenda of sibling. Only one agenda. I nwere two. Biafra restoration and Maazị Nnamdi Kanu. Nkunu one. Ị gaghị eji ya zọgbuo nke anyị. Ị gaghị eji ya. Ọ bụrụ na ị na-eme agitate Nnamdi Kanu, mewe agitate Maazị Nnamdi Kanu. We are agitating for Biafra. We are agitating for Biafra Elochukwu. Ị na-aga IPOB family. Gaa IPOB family tukwuru ọdụ ka ị mara ihe a na-eche. Anọla na page gị. Gaa na IPOB family unit. Mara ihe ha na-eche. Ihu dị anga dị ha n'ime. Ijiri nwayọọ gaa tukwuru ọdụ. Gị na sibling na-emekọ ihe. They are angry with siblings.
maka IPOB discharge go Mazinam Kanu acquitted him. Nigeria disobey normal. Hapuzi ka finish ye. Una aju gawa try ya ga to ya nga. Una amepuwala. Matakwa na appeal na eri isi abụọ. Agwara m unu mbụ. Agwara m na appeal far back. Singing na appeal na eri isi abụọ. Anọgo m na detention. Onye nyere onye atụrụ 14 years. Aga appeal ya amaghị ikpe ọnwụ. Appeal ama onye ahụ ikpe ọnwụ. Ngwakwara unu ka ya hapụ ya na decide na acquitted. Emechu na agawa appeal. Appeal ha na work on ihe na-eme today. Onwe ha ji appeal eme. Gọọmenti na-achọ ihe ha ga-decide. Onwe ha ji appeal ga-eme. Life in sentence wo ka ha letukwu otu ọnọdụ dị. Ọnọdụ dị. Ka amara ma ha ga-ahapụ ya. Ka amara ma ha ga-ama ikpe ọnwụ. Otu stage Nigeria anọ. Agwara m unu mgbe ahụ. Ahụrụ m ndị gara appeal for life imprisonment. Atụzi amazi ihe ikpe ọnwụ. Ahụrụ m ndị gara appeal for 10 years imprisonment. Atọ ya 21 years. Ahụchara m ya. Oyo appeal. Ama m appeal. Awam tata. Anogo ma waiting trial. Uche m dị ya. Ma ruo DPP chairman. Arụrụ ya. Director for Public Prosecution. Nanga. Chiri akwụkwọ anyị na-ekpe court. Enwere m time. People na-ebutere m their case. Agụ m primary 4. But amaara m ihe. Do you understand? So, amacha m case. Agwara m lawyer ihe ọ ga-emere m na case. Agwara m ejima akọ ha ihe a ga-eme na case, but how lawyer? Ewetego case director dewe na table mgba ya pieces, court ya pieces. Gba ya how many times ka m court through case director? Court shicha ya wụsa ya na table. Gba ya pieces. Ha mee ignore na anya arị m akpa ndị lawyer. Na-eyiri m okpu udele. Tele ha atọ director nga. Agawa appeal. Appeal na-eri isi abụọ. Appeal na-eri isi abụọ. Ndị ka onye nọ n'elu mmiri. Appeal na wụ normal appeal. Appeal gọọmenti ga-decide. Ọwụ normal appeal. That appeal judges ga-decide. No. I'm atụgo ngo already. All government decision. Government decision. Ihe anyị gara appeal before wụ against I got my appeal the remaining 8 count charges. On Yozoko Megara. 7 was trashed in Bintayako's court. They took 8 to appeal. Haga appeal mbato director Haga appeal. Ato director mba. Ato director mba Elochukwu. Appeal nkugba dị iche na appeal Ozoko meha. Appeal conviction dị iche. Appeal conviction dị iche. Ma ịmaghị ihe ịmara ugbu a. Appeal drop charges dị iche na appeal conviction. Ka m wepụtara unu ihe o dere. Ka ịhụ na ike agụgo. Ọkwa ndị na-eti mkpu ọ na-place the victim. Elochukwu gawa na Biafra land maka iso na our people. Which am no Mazinam Kanu na-edu our people. Ọ na-edu IPOB. So ichi control IPOB against DOS. Ghana family units. Ka anyị hụ otu strength gị nọ. Ma eji ihe kụwa gị isi gị a ga-eji ihe akụwa ya. Ghana IPOB family unit na ọ dị stand ya sị ha na ị bịara preach against DOS. Elochukwu try to go there. Just nsị gị try to go there na ndụ gị a. Try go there ga. Try go there iche na page gị. Ị ga-agba part anytime dee ihe. Go ọwụ na ị maara otu IPOB si arụ ọrụ. Ụdị anga ha nwere n'ebe Maazị Nnamdi Kanu sibling nọ. Ọga with the lawyer. Gagodu there. Ga-akọ akụkọ. Otu a niile anụ ozi DOS n'ezi IPOB na radio and the post. Imagine na family units na communicate with DOS. Imagine na IPOB na-ezi ozi. Imagine na IPOB na na-arụ ọnụ ya. Maka gị na aka anụ nta nọ. Imagine na na-arụ na IPOB 30 na na-arụ ọnụ ya. Ọrụ agụgo since o nwere nke ịnụrụ air. O nwere nke ịnụrụ. O nwere ozi eziri ha ịnụrụ. Otu echi arụ na IPOB. Ịchọ ịma gagodunu. Gaanụ na anọ na page ga arụ na IPOB. Mmadụ ejikwa smartphone. Mmadụ eji smartphone but ha ma information IPOB today. Jideshie ya ike. But iji ya ịnọrọ na page gị na-enye ọda. Grand campaign against DOS. It is time. Nke ị na-emekwenu. So ibido ya na time. So you didn't start it at time.
Oh, what was the time, yeah? Excuse me, please. What was the time, yeah? Elochukwu go frustrated. Argument again, I have to Sachalia. Right? Please, when no call, important call. Let me answer it. We continue. I'm back. I was answering a call. An office. So we continue. Oh, talk I know. I know me na agba loss. Onye nke na ọrụ ya ogu kwuru since m ga-arụrụ ya ka ọ bịara iwere. But I arụpụtabeghị m ya. No chance. Security reasons. Ihe attacked me. So many people change elebe ha bi. So many people change la route. Iyotago. Ihe anyị na-eluzu buru ibu. Ọgwa anyị luzucha ya. Ị nakọta bịbịa akọwa inyo. Na-emezi agitate for Mazi Nnamdi Kanu instead of agitating for Biafra. How many of you now is agitating for Biafra? The same Biafra Mazi Nnamdi Kanu sigi without him. Na ọ ga-abịa. Onye unu ma ozi agitating for Mazi Nnamdi Kanu. Oh, they are against him. Oh. They are fighting for him. Oh. They are dealing him. Oh. They want to overthrow him. Oh. They disobey him. Oh. They disappointed him. Oh. And they disappointed kwa Biafra. Mba. So Mazi Nnamdi Kanu. Agbara m unu ga-emecha gosi onwe unu ndị mmadụ na-ahụ unu. Yes, I was the one who muted it, please. I say let me answer call. I muted it then. I know. I just unmute it now. I muted it then. Do you understand? Instead of you to agitate for Biafra that is connected to Mazi Nnamdi Kanu, you are omitting Biafra. You are now agitating for Mazi Nnamdi Kanu, using it to blackmail the agitators of Biafra restoration. Kedu sense in on here? Every morning we need to condemn Muhammad Nine that they are against Mazi Nnamdi Kanu. Or what happened Biafra? Mazi Nnamdi Kanu and always agitate for Guinea. Oh, you actually June. Onye achọrọ iju unu na ụmụnne Mazi Nnamdi Kanu lelere ndị na-edu IPOB na-agwa ha ihe IPOB members na-aga agwa ha ihe dị highly prohibited na-enye ọda na-atụ ọda lawyers a na-amabata n'ihe IPOB agwacha Mazi Nnamdi Kanu onwe ihe ọ ga-eme ihe ọma wi na-enyekwu mmụọ ọda ewepụ onye zuru ochi Mazi Nnamdi Kanu asa return ya na position ya o techara na IPOB ọ ga-echere ọ bata ya na ndị onye ohi arụkọ n'ọfịs onye na-arụ arụ onye dị in charge of something caretaker ya na onye leader ahụ the same leader nwere ike use anybody oche onye ọbụla mara otu oche ama na-eji ha ị hụrụ ndị a ga-eme akaụntụ onye ọbụla ga-emebiri ha ọrụ ha ga-ewepụ ya ime director agbaghara gị ime DS aga agbaghara gị because ha ga-eme akaụntụ director mee mistake anyị akọva ya maka na ya bọtụ ịbịazie ugbu a director nọ na detention esi anyị na director ka anyị ga na-aga ajụta ihe niile nwanne
Obro mono tore bakwaron ga gbara more and more because automatically actually to struggle nga. Anya ga ekwe ka ato struggle nga. Ato struggle nga eta to director nga. Nigeria can do anything ha like. Actually me ha ga to da nga. I juru aju na nka ahụ na ya na eme ya. Obro disappointment to director o ya nwa ya wuruwa. Madu bugu ji aha anyị ga na contract 40 million. N'aka Imo State, send their documents to the director. Ya confirm or not true. But to see me, ya etinye na DOS. Contract ya only I may apply na government. Senior ya member of DOS. Immediately, I may impersonate DOS. Government of Nigeria, Imo, send there to DOS. DOS asa kedoye meru di ha. DOS a contact ze Madubugu. Obido kowinyo. Omakwano. Na ndị aji documents na gọọmenti send the gear ka confirm from DOS ma ha dinyere onye a because soja aha DOS bịa Madubugu eji aha ya as himself yes in the member of DOS it means na IPOB did ya and government need to confirm from them send the ha si ama maka ihe a ma stick does them sin on ma ọ bụrụ na ọ dị genuine why na Madubugu agwa ha the same people anyị na ha na-alụ ana ebo DOS ebubo gị bịakwa ka ibe ọbụna gị na ha mekọrọ ihe iji aha DOS tomorrow the government publish the thing si na ha nyere DOS contract amaghị no individual interest right DOS asemba send ya to director ha si ya na na-eme one na onye a na-aga Nigerian court o kwesịghị iso na DOS. How can we case na court? Two, this document so many personal DOS. No register go to government as DOS. So another na DOS, it means that in your file, no audio always yoku no DOS member. These two reasons, one me, or no touch a disappointment to Mass Namdekano. No name onion do order. Her name onion, iya, because he moved udi order. And they moved obey udi order. No, Madubugu na Nigeria ka member of DOS. On agakwa court, Oh, I'm busy. No. I'm busy. I don't have chance. Oh, you're not chum saying I know me. Okay, you lock. Okay, check am channel. Q lock. Ngwale on eba. See na window. Q lock on eba. Key machine m lock eba ahụ. Mụ chi achie now. We continue. Are you understanding? So, gwazie mu onye na-enabata ụdị ihe ahụ. Ọ ka mma na director nọ here. Ya na Madubugu arụkọ. O nwere ihe ọ ga-awụ ya eme isi echere ka mbata. Ị gaghị na ebe ahụ na-eme enforce people. Somebody. Njiga ahụ ha ga-eme impersonate n'aka gọọmenti. Anabata ha ali automatically. Ịhụ na DOS pasịrị akwụkwọ ahụ through Madubugu. Anaghị eme. DOS already disobey the director. Na ga disobey ya na nka. Abraham of Germany, national coordinator then, is not loyal to IPOB leadership. They will account. If you are not loyal, you know, director bata, you may win subordinate. Canon tasigi me. Onwe onye egburu. Anaghị egbu mmadụ. Come on na, ị ga-eme biri mọrụ. Right? Chere mgbe onye isi batara, imewekwa otu isi eme. O, n'ogodu. Ka mma appoint ndị mụ na ha si arụ ọrụ. Na-achọ m ime ezigbo account. Very simple. Director still return Abraham. Ị gwakwara ihe Abraham mere. Ihunugo ndị non authority a na-control like that. Ha mecha decision to save their struggle. Onye isi anọrọ ebe ọ nọ captive. Onye decision against the decision of body. Only one single man will discuss with the lawyer, discuss with his sibling, counter decision of authority. And eme si no onye ndu order. Decision of IPOB body, the whole continental reps
and all the head of departments. Stand there on it and make decision. Right? Mazi Nnamdi Kanu discuss with lawyer and siblings, condemn all the decision of the body. We are not fools. Somebody that works through third party. You use third party to message. How would we trust a third party? Middleman. How can we trust a middleman? We cannot trust middlemen. We can't. Eziga. Easy lawyer easy. Kedundia na director ne discuss our issue. Lawyer and sibling. Our Hanaga contribute. They contribute and they finalize. Ewete na table DOS oba odd. Oba odd oga ha machi. Kanun tetiwe no onye ndu order. The decision you make on negative discussion, because the contribution of lawyer and sibling will be negative to suit them. Director made decision on negativity. Ewete DOS onaya machi. Onaya machi oga. Onogi here. Onaya machi. Director nwere ike decide on ESN. Asi akpa ahụ ofu onye na. Ọmọdụ ji record ESN. Malole hadi, maloto hadi, mmadụ le nwụrụ ka ị ga-anọkọtasị I remove you from detention. Na condition anyị nọ. You remove onye na-elekọta ndị chi egbe n'ime ọhịa. For what? You are endangering our land. Ele onye ịkpọtaziri. Anaghị eme ya eme. Ihe ndị a niile ka mmadụ art ya. Anaghị eme ya eme. Anaghị eme ya eme. Elochukwu say our people to start campaigning against US. Or would it from unit come from Imahia? Bidogodunu. Megodunu ofu video ya post we. Bidogodunu Elochukwu. Start an IPOB unit. Ina agakwa irezigbo okpu. Irezigbo okpu maka aga akụwa gị isi. Orientation IPOB unit. I will orientation na social media. Ị ga Sokoto na bịa na IPOB unit aga anabata gị. Ị ga agba ihe kata na Sokoto. Just jiri Sokoto gị. Maka onwetube only coordinator nziri zone yozi. Zone ya asị ka ha confirm all from state. So, IPOB agaghị ezi anyị ozi. Anyị asị ka anyị ga Abuja ga confirm o. Ma lawyer abịazie m ozi na Mazi Nnamdi Kanu kwuru. Ma ga Abuja, ma ga Sokoto confirm o. I am not a fool. IPOB structure, whether ma hụrụ Mazi Nnamdi Kanu ma ahụ ya, ama m ya, aga m maintain ya. The structure asịrị na ị ga-ahụ director before you maintain ya. Ọ bụ na the structure change go, na ozi agwa gị ihe, anyị ga-ajụ director. Ajụọ ya, gịnị mere mgbe aha asị anyị all road list ụmụ ahịa, na ya kpọọ ya na phone jụọ ya. Mgbe aha asị anyị gawa Ekwulọbịa, na ọ na-aga Ekwulọbịa, all road list Ekwulọbịa, jụọ ya ma ya ọ kpọrọ ya na phone jụọ ma eziokwu. Jụọ ya. So kezo ta ishagazi anyị Sokoto confirm eziokwu ebe anyị nwe IPOB channel of command. Imagine not changing of structure that we must confirm from the leader direct, and you may accept changing of structure. In our water you go. If you go frustrated, I know now log. Look at all if you don't know what US accused Simon number for years. Truth Kanu Takano. Simon Adoka Atiwe Dimbu. Or Kanu Takano. The whole picture, Kanu Tanyere, Simon, Oya couldn't use. Unu dikwe the picture na post, see no match na saworu. Still na sekwe show your face. Unu wa dikwe picture. Unu wa sekwa no ya. Unu kana sekwa show your face. Our face also, kedu the face also ịchọrọ. Every dikwe picture ya. Ihe ani no frustration. Running out of argument. Unu wa raise argument, mgbe anyị na-alụ ọgụ. Anya sị unu chere na unu na-eti tigide now. Nwa 2 months anyị ka anyị respond ọrụ unu. Unu asị na attack ọnụ Nnamdi Kanu. Ọkwụnụ ji ahụ ya bịa mkparị. Ọkwụnụ ji ahụ ya bịa ebubo. Unu mechi unu asịkwa na ya dịrị unu na onye ndu se. Mgbe a reply were onye ndu se. Isize na ọ na-eme attack. Mgbe a reply were ya, ị gazokpo n'azụ ya. I were ya chọta okwu. Ị gazokpo n'azụ ya mgbe a chọwara gị. Iche n'azụ ya ga-esave. Ọ naghị eme ikele m wala victim.
Ngwa gazie na unit ga-agba ha fight wa DOS gazie ọ kwesịrị campaign gazie no ka anyị mara otu isi gị ga-adị ma ịlọtawa. Kedu unit gị? Anga ndị mmadụ n'ebe sibling Maazị Nnamdi Kanu nọ, anger and the lawyers even anger ha dị ome increase nke a Maxwell na-eme nke a o mere na anger ha emekwala increase ị bịa nọrọ na page gị na-akọ inyo. Anyị nwa anaga unit and zone anyị ma mindset of our people nwanne ezuzuo IPOB pay go sacrifice ha megi ya ga-eme gị ga confirm iche na IPOB unit na Biafra land na ọnwụ ndị anọcha n'obodo oyibo gaa ka ịhụ discipline jugodo onwe gị otu DOS ji save IPOB from Simon Ekperima. Simon ji egbe ji mma na-egbu ikwu ha na-ewu DOS egbuo gị still anyị ka nọ today ya hụrụ n'ụwa aka bidoro nyaa. Simon may vote of no confidence against DOS mechaa gwa gị no more DOS, they don't exist. 2022 February 27 2022 February 28 ha size gị they no longer exist. Nke gị ka chọrọ ebido iberibe wa ọrịa Elochukwu. Iberibe wa ọrịa right? Do you understand? So, kedu aha ndị ji na-eme order na aha 100 men kọwa aha IPOB. So, ụta ka ụchọ ka IPOB dị onye bile n'ụtụtụ onye order. Kedu kwa ndị wawa people ọwụ? Ọ ndị nke a so Peter Obi ka ndị nke ese Devuma ka ndị so ọjọ ụzọ ka ya wa people ị na-agwado. Achọ m ịma na-eti our people. Anyị IPOB ji gwara organization. Our people. IPOB Maazị Nnamdi Kanu anaghị edu the whole people. O nwere organization ọ na-edu otu akụwasịrị ike na-edu. Kanu nta ha bịa gwa gị na ọ Biafra leader. Anyị onwe republic Ojukwu ran a republic ya nwa the only Biafra leader. Anyị nwakara eme agitate ihe nwere organization leaders or group leader. Ịkpọọla our people ọ ndị ọha na eze ka ị na-akpọ kọwụ ndị Dokubo team o Ebube Agụ ka ị kpọrọ kọwụ ndị ka ajicha voters card dị ready ole ndị na-akpọdo our people a ha ga campaign against DOS. Achọrọ m ịma ndị our people ahụ. Anụ mpama ihe ikwuru taa awụ ihe ị ga-ekwu echi ịnọkọta ebe ị chọọ reason ị ga-eji kwuo iji nọrọ ebe a. I no longer support you as I attack them because they are now disobeying Nnamdi Kanu. Akwa obedient to Maazị Nnamdi Kanu butere ha blackmail. Sit at home ha plan ọfụma. Ha suspend ya to obey Maazị Nnamdi Kanu. Unu si na ndị mmadụ asịkwa na ha sori ego na ha natara ego suspend ya. Maazị Nnamdi Kanu abịa bekwesị mba o na onwe ego ha natara na ọmụnwa nyere ọda mba. Kanu nta ha asibekwe gị na ọya nwawo mba. Ihe director ọ gwara gị na ha gburu oge na ọya nwawo issue ya na sibling ya nwere sibling ya DOS na ha eme obey what I message them through my so campaign IPOB mere for sit at home mepere ụzọ sibling and lawyer ga hụ director was evil. Just na emere announce Monday sit at home ka DSS ji ma allow which means I meet up. I nwetere the purpose of the sit at home. Just name and announce because the purpose of the sit at home na ekwe ka sibling and lawyer hụ director. But ozugbo emechara announce ekwe ka ahụ ya 3 times. Ha ji tiwe mkpu DOS ji sizi oke ọ nwụrụ anwụ ọ dị ndụ mee ka ịhụ ya. Ọ bụrụ na ọ ka dị ndụ mụ na-eme ka ịhụ ya na Monday sit at home na ọ ga-ebido. Eruzie mgbe a chere egwuregwu eruzie mgbe a na-nsụrụ sị na ụbọchị dị otu a the other Monday
Nigeria ji ma allow the sibling and lawyer ga hụ director mgbe aka ha ji present area na DOS plan kwara sit at home buru ụzọ condemn all the sit at home because ha chọrọ ka ọ bụrụ Simon ga-eme ya ha chọọ ka DOS take any action ka a sị na ha onwe ihe ha mere right ha condemn ha na-ejimakọ condemn all the sit at home blackmail ya that sit at home mere ha ji ga hụ director ha sịghị director na ọkwa sit at home a mere anyị ji bịa ụzọ o ji mepe mba ha ruru sị na ọ ga-akọsụkwa problem director si suspend it ewetara DOS ozi ha si okay no problem na nke a na nsola na nso nke ahụ for a few days that one ha hapụ ya ka o hoduo ka wa people hụkwa n'otu o si dị then enyeze director reply no nwe problem ọ ga-cause made the first one ya mee normal onwe ihe mebiri leadership ewere dị ozi zigara director si ya na ọ gakwara ọfụma o reje enwetago answer visit wege ya director insisted that it must be suspended mgbe aka leadership ji laghachi ha mee ya 2 times mgbe ha suspended ya still our people anabataghị imagine mgbe ha na-eme ha allow ka ha megodo ofu imagine mgbe DOS nna nsịrị ya ha eme allow ka eme ofu kedu otu the blackmail ga-adị but ha mere allow ka eme ofu ka enye director report still ya may insist DOS as okay let us suspend it as suspend ya kanu nta ha as sponsor Simon si ha tiwe mkpu that they have collected money ihula the game eburu the sit at home nyefe Simon ejimaka ebido ziwezie ya ozi onye ndu say you should do it or ya call off these 2 weeks or ya continue or I am going to Enugu to message him I will message him ejimaka ebido zie gawazieri ozi wazie their lawyer can run wazie sit at home buwe ndị Igbo a peaceful sit at home I may organize obey Mazi Nnamdi Kanu who the blackmailing DOS in the face today. They obeyed him, suspended sit at home. He never defended them. Since yahu, ha kanu na diahu, yoka neku yoka gemeha. Director obedient to DOS obedient to Mazi Nnamdi Kanu, suspending their weapon. Weapon ha prepare Monday sit at home. Ha je menye, ha je nwete, so many things. He me go testing. Director tuwe mpu na aga suspend ya. A suspend ya. Ndị mmadụ asị na ha natara ego Kanu nta na sponsor na agwa ha asị na ha natara ego afet wa DOS ha agakwa buru enye Simon director metara dezie leta asị Simon kwụsịzie ọ bụrụ na nwa ha dinyere ya ha ga na-ayọ ya kwụsị ha ga na-ayọ ya kwụsị mgbe ahụ ndị Achebe Abaribe Olasị Ifeanyi Ụba and so many agara ahụ director si ya na onye ajikwa aha ga-emebi ihe mgbe aka director o ji mata na ejimaka ha anaghị agwa ya eziokwu o ji tiwezie mkpu ọkwa leta anọgoro n'aka 1 year n'aka ejimaka okwe enye di leta after 1 year director tiwekwere mkpu aga wepụta di leta nye Simon kedu ụdị sabotage dị ha Do you understand? Obedient of DOS, obeying Mazi Nnamdi Kanu Haneti today. They don't obey. Since leadership are they careful. Leadership are they careful. Name a direct obey from detention. Today, Hane face here. You collected money and suspended sit at home. Up name a direct obey. Direct emo bete ozi clarify ya. Siblings, njaka hame announcement. Suspension of sit at home. Ekila ibekwe ya. Ewere body leadership everybody iche na ha mere direct obey. Some of you against the winner. Some of you against the winner. Obedient to oga ka ha ji face ihe ni na ha face. Oga no kwa dey say na ha eme ya mgbe ọ gwara ha. Ọ nwere ya ma mere ya organize. Director ị ga-emenwe ya. Ọ bụ gị wa mere sit at home organize. Ebicha poster, bicha ihe, mecha ihe niile, mecha campaign. People are buy the idea. I gaghị me allow ka ha test ya one. Director, I gaghị me allow ka ha test ya one. I gaghị emenwu ya o. Anyị makwara gị ga-emenwu ya.
ị gaghị emenwu ya. Nke anyị gị na IPOB na-emegodu agwa gị na ihe dị otu a ikwechiri n'oge wa leader ọkwa ya na-emebi ihe taa ma ya fọzie gị nwa direct ị ga-dissolve sit at home ahụ. Ọ dara leadership ahụ to come and announce it, but to show loyalty ha may announce ọkụ ebido on them. Unu abịagwokwe kilia ya mba, since ya ha dị careful with onye ndu se ebe onye ndu se m wetara ha damage. They are to be careful till tomorrow, till next tomorrow. Ha lele ozi ma ọ maachị ihe ha nwe na table ha dewe n'akụkụ bido n'otu when Ochukwu continue shouting. Sit at home my plan. Make campaign. Onye ndu suspend there. Today can I what are you doing for Onye ndu to be out? Sit at home. I plan. Onye ndu suspend. Emechakwa IPOB abịa tie mgbu maka health director na ọ na-agba ọbara. Na-enye gị poison. Simply na-enye press release si na onwe ihe mere ya. Na ọ dị healthy. Anyị ajụwa ha kedu otu onye nọ na nga ji dị healthy? Ebe ndị lawyer na-agado lele onye ahụ dị file application for bail nye gawete doctor's report were file application for bail ebe a na-emechi ya na court. What about onye akụrụ ihe for 8 days? Ọwa IPOB si gị na ahụ adịghị ya na enyere poison ebe ọ na-agba ọbara. Kedu ihe gbasa gị ga mee ya argument? But anyị nọzi 2025 director were file waze na court na ahụ adịghị ya na ọ na-agba ọbara na ọ na-achọpụta na enyere poison. The same thing IPOB shi n'ọnụ chi Maazị Chinasa Nworu kwuo post kwa because no Maazị Chinasa Nworu the siblings account aya on after 2 years director complain with the same thing na mere. Gịnị mere any strategy anyị wepụtara ha gbasa ya? Strategy ọbụla anyị wepụtara ha gbasa ya. Kedu ihe sọrọ ka DOS mee? Ọ ka ha kpọrọ ndị amị gaa na DSS ebe ha weta strategy agbasa ya. Anyị secure ya decide acquitted ha ga court ga mebie ya. Kedu ihe unu chọrọ ka anyị mee? Unu etiwela mkpu betrayal. Unu etiwela mkpu betrayal. Unu were sit at home nye Simon ka o gbuo ndị Igbo. The DOS sit at home egbu mmadụ. First one ọ ka mmụta ha testri 9th of August. Simon ebidozie 16th of August. Under Kanunta Ejimako command. I am in the heart of onye ndu. He tells me what to say. Ọkwa ya Ejimako. Ọkwa tụrụ Ejimako. Onye ndu tells me what to say. Yes, Simon Nadekwu. He messages me. I speak the heart of Maazị Nnamdi Kanu. Every Monday now, I will be speaking what Maazị Nnamdi Kanu said. I am the spiritual son. I am this, I am that. Just because na the Ejimako na misuse privilege. Ejimako eli digodo Simon ya gbo ụmụ Igbo. Ejimako can operate as Maazị Nnamdi Kanu lawyer. Kedu onye wu leader Ejimako? Simon. O Ejimako anyị nwere conversation chat ya. Anyị eji chat ya na Maazị Nnamdi Kanu. Anyị ji conversation chat Ejimako ji aka ya de ebe ọ na-agwa Simon even moto ga-eshi compose tweet ka suspend their 2 weeks sit at home. Ya dey otu a. They say just compose it like it. No question. Onye ndu say it is how you got the message. Just send it. If you can be communicating, controlling somebody in a way, all working a dear. Ejimako is fully involved. Oji ahụ onye ndu na-aron ya, aron igbu ndị Igbo. Epụta today na-agwa m go and campaign against the US. They have disappointed Nnamdi Kanu. Jiri n'ụkwụ gị gaa Elochukwu gaa na IPOB unit ka anyị mara otu isi gị ga-adị ma ịpụtawa. Anụ mpama something ị na-amaghị ịmaghị IPOB structure ime otu anyị si arụ na Biafra land. Biafra land anyị na-arụ ọnụ here ime otu si aga otu unu gara chịkọta onwe unu wit ndị a chụrụ achụ nọrọ na-eti mkpu wit ndị ha na Simon nsogbu anyị ịghọta. It is not shame ishi eze ma ọ gị na Livingstone anọ na program. It is a shame imekwa ị na-ekwu okwu Simon ihe a iwe onye ihu abụọ
ozugbo ị hụrụ na ndị niile ha na Simon so rụkọ ọrụ emeghị involve n'ihe unu na-eme in the name of defending Maazị Nnamdi Kanu, mgbe a ka ị ga-ama, ị ga-asị mba. But because na isi na onye ọbụla you are out ahụ mgbe ị dere ya ihe, Elochukwu si na ọ dịzi out to work with anybody that will be defending Maazị Nnamdi Kanu. Anybody. Or this is selective. So Emeka Livingstone, you need to make a Simon, hence you work with anybody, or you go useless. You need to make a Simon, hence you work with Ngozi Onabeze, work with Ifeanyi Biko, work with Emeka Livingstone, work with Ogen Kelly. Elochukwu, akwụn niile na arụkọ. Kezi shi ihe ọhịa itere. Onye na-emekọ ihe with ụdị mmadụ unu na akwụ steady. Onye ahụ tọrọ atọ. Gaa na unit IPOB, gaa sị ha na ị bịara preach against the US. Anụ mpama. Ọ bụ na ị ma standing orders nọ na IPOB units and zones. Gị jiri nwayọọ gaa nọrọ na ọ na page gị na-ede ihe ị na-ede. Ihe niile a na-ezi IPOB, ị hụla ebe posturu ya. Otu esi arụ ọnụ 30 million now, ị hụla ebe posturu ya. Dị ozi nwere ike ịnụ ya till ọ garucha unit. Otu esi arụ ọnụ IPOB. I nwere ike ịnụ ya ọ garucha unit ha emecha ihe a gwara ha. With the time, ọ dị ihe anyị mgbe i biliri dee ihe. With the time, a na-arụ ọnụ with the time. Oh, discipline. IPOB Biafra land. Discipline. A na-ele gị anya. Ịnọkata ugbo ebịa na sị na ị gachara Sokoto na ị gara John Nnamdi Kanu. Amara na epugo. One, you drop your phone number, drop your passport, drop your NIN. Anyị na-aga ekwesị imekọzi ihe, anyị aga esendiziri gị message. Onye ikpọ na phone ọ blọkụọ gị. I submit go your phone number, ị go government property. Anyị separate gị. Ka ị na-agara Sokoto submit data gị. Ote Sharon IPOB. If an IPOB member ejide na Biafra land or state coordinators na-aga, why IPOB official ga-eji aga? Ị gakwa na ya wụ na foto gị nọ na a na-achọ achọ. Ụmụ anụ mpama. Ndị niile dere aha ha ga soro banye court na Abuja, ha niile ọlọrọ. Ide aha gide phone number, enye DSS, enye Kanu, Emmanuel Kanu, ya olelecha ya. Asị mba kagbuo nka ọ kagbucha onyezie ndị nke ọzọ to DSS eji machine ha dị ha were ozugbo scan nọ ya forward ya lelee ma o nwere aha ahụ nke nọ na ndị ha na-achọ achọ. Ọ nọrọ ya fine. Ada na agara jide gị na họteelụ gị, ọ na-ejidere gị na around court premises, ọ na-echere gị n'ụzọ jide gị. Otu a ka esi jidecha ụfọdụ ha lọta gị na ha gara court. Ha lọtaghị na ha gara court. We continue. We continue. We move. Thank you. Elochukwu. It is too small in my IPOB. Ịmụ ụnụ na ọcha ụta m nọ na page m here. Ana m aga non grand. Ọ non grand nọ. Ịghọtara. Ọ ihe eji mara m nke a ụjọ ọsọ na-ejide director ma bịa mewe broadcast. Ọ ihe eji mara m. The videos and pictures m na-download ọnwụ m nwa sechara ya post o. Ndị mmadụ na-eji phone ha sie ya post o. Mhụzie ma download o. Mhụ ya ngagide jam ya ma mara ebe o mere gwagide ma download o. Nwee ya na my phone. Otu m si nwetacha this my videos and pictures.
right? Then m ka na-agakwa nke ugbu a m ga mejide kamera m budo ihu n'ala aga m enweta our people. So kedu ndị always say ha gazie our people always say ha ga-agwazi our people that the DOS have disappointed Mazi Nnamdi Kanu. Onwe onye Kanu disappointed. Onwe onye disappointed. Na-eji na Kenya agwaghị IPOB na-eji ya for 8 days. Aman onye disappointed. Ndị decided to be free from Nigeria instead of fishing na Kenya la. Aman onye disappointed ibe ya. Only IPOB press release all road leads to Kenya. Only IPOB press release all road leads to UK embassy. All road leads to Nigeria embassy. Any the announcement with the instant radio broadcast and our campaign. Direct target move na Kenya. Direct target move na Kenya. Ebe ndị value, ebe ndị decide na director ga-aka mma ka free ye na Nigeria. Gịnị me na ha emezi ya? Kedu ihe kara ha obi? Sunday Igbo ha na-ebubatara Nigeria, iche na ọ ga-alota ahụ. Ha gara gbachibute na another country. But nke anyị ekwe ha agwa anyị ebulatazie na-achọ onye a ga-eblame. But o nwere ndị ma na-eji ya. O nwere ndị ma na-eji director. Ọ na wiye me director raise alarm. Interest adịzie. Eruze na nke director esizie information anyị ga-eje raise alarm. Eruze mgbe a bịara tinye ndị gọọmenti ji aka ha na nsọ ya, ụna-achọ onye unu ga-eblame. Ụna-achọ onye unu ga-eblame as if na ya nwe ọgụgụ isi. Ọ bụrụ director si ma announce ma agbara DOS na-eji ya, then ije ya dị genuine. Ọ bụkwa no blame begi ụmụnne ya for agwaghị DOS, then ije ya dị genuine. Ọ na-hide ihe ọ gara na Kenya. Ọ bụrụ na director dị proud of ihe ọ gara na Kenya, onwe ihe ga-eme IPOB a ga-eti mkpu, onwe ihe ga-eme ọ ga-agwa IPOB. Kedu ihe ọ na-ezo? Kedu ihe a na-ezo eji agwa IPOB na-eji onye isi anyị? Kedu ihe a na-ezo? Kedu ihe a na-ezo? Ihe ahụ a na-ezo enweghị again today. Kedu ihe a na-ezoro? Ime fundraising is ime open. Ejide our leader hide ya. Ịchọ ego ime open. Ugbu a ndị lawyer na-agwaza ihe director kwuru. Mgbe ha na-akụ ya ihe na Kenya, unu na-agwakwa ihe o kwuru. Unu na-agwakwa anyị ihe o kwuru. Ndị anụ mpama. You prefer to free him from Nigeria instead of Kenya. Unu claim wala victim. Do you understand? One between onye hide the information na eji Mazi Nnamdi Kanu until ebute Nigeria ejiri aka ha na nsọ ya. Na ndị nọ na-akpọ gị na-ajụ gị ese Mazi Nnamdi Kanu. Ole otu oshi anya nube from yanwa. Nwanne kedu ndị ụsabo? Kedu ndị betrayer? IPOB raise alarm. Nwanne director aga alọta Nigeria. Gwa onwe eziokwu. IPOB raise alarm na Kenya, director aga alọta Nigeria. Kanu nta gwaza ihe kara ha obi. Ọ bụrụ director si ha gwala anyị, then ije ya na Kenya adị genuine. Ije ya na Kenya adị genuine. Onye ejide n'ụlọ akụ na a na-agba nwunye ya ejidere. Ọ ndị enyi nwoke ka ọ na-akpọ. Onye ejide ebe a na-aṅụ guf, anaghị agwa nwunye ya ma ndị ibe ha na-ejidere ya. Ọ ndị enyi ya nwoke ka ọ na-akpọ. Ọ director gịnị mere o ji gaa okwu Biafra? Ọ gwa ha anyị na-ejidere ya. Kedu ụdị ihe dị ihe a? Unu na-achọ onye unu ga-eblame. Kedu ihe leadership ji chọgide nweta ndị nwere ndị nneji mmadụ na-emezi tweet director na-ekipa anyị biza anyị eche na director nọ ya. Anyị eche na ọnụ ya a na-arụ ọnụ tweet ya. Ọ sabotage. But ndị ya na ya na-akpa na phone anụghị ya. Anụ from yawa ha gbagide kpọọ maka anụ nta. Ọ sị anụ nọ na mountain praying. Or mountain o DSS. Or mountain touch na Kenya. Kedu the mountain? Today a na-achọ onye a ga-blame. Today unu na-achọ onye unu ga-ejide.
director nwere director ozinugokwa ozi si na ọ na-aba mba na agwa ha anyị na-ejidere ya. Ozinugokwa ozi lawyer bịanugosi gị, director is angry, my sibling did not message DOS that I was kidnapped in Kenya. Oh, Mazi Nnamdi Kanu is angry with DOS. DOS are disappointed in Nnamdi Kanu. Kedu o disappoint ibe ya? Onye mere ala wee butie Kenya, but that esi Kenya butie Nigeria, na onye ọhụrụ ya na Nigeria bido defend where? Kedu onye usabu? Kedu onye betray ya? In a call na IPOB raise alarm na Kenya. Na director ga-echi Kenya lọta here. Na director ga-alachi UK. Na ga-alachi UK. Gwa m ihe mere, gwa m onye gara ihe na serve the people. Nji hide his torture. Ọ gara ihe ziri ezi. Kedu ihe na-agwa m? Ị ga-echi na blackmail people. Ị makwa ihe anyị na-edi here. Mistake director na mmadụ ole egbugoro here. No mere mistake na Kenya. Only mistake in African country. It doesn't matter what lead you to there. I am not declare not a hundred ya. DOS face here. I didn't face here. Onu na show you no blame. Onye si onye okpuchi na director na Kenya. Na ndị nụrụ ya by surprise. Bido chọọ otu asị nweta onwe ha. Kedu onye betray ya? Elochukwu anụ ma ajọ gị. Unu ka ga-enwetakwu raw broadcast all stage by stage. Ọkụkụ na-ewepụta ụkwụ a na-etinye eriri. Onwekwa nke ga-eme na anyị na-emebe na broadcast here. Ị ka ga-anụchekwa ya ma nga nke atụrụ director agwakwara gị ya na anyị na-eti mkpu na-agwa mba ụwa ha anaghị atụpụ ọnụ tụrụ atụ director nga. Anyị gwakwa gị the reason. Ha tiwekwere mkpu mgbe anyị end na decide na quitted obey court order. Ịnụchakwara ndị ọcha kwuru okwu obey court order ma amnesty. Ozugbo kesi bido trial, ihe ọzọ na-agwazi gọọmenti stop the trial, negotiate with him. Ọkwa ịhụ na language change go. Negotiate with him, stop the trial. But before anyị nwere grant obey court order, onye ọbụla na country ọbụla dị free, whether me or friend ya, ma Nigeria friend ya or not their friend, na obey court order now. Owo offense. Mgba gị na ibido trial na onwezikwa onye ọcha ga-asị obey court order. Na ọ na-awa onye nwere date of court na ọ na nga release bịa na release anaghị ebu ya. Maka court is already hearing the case. Na release na-ebu ndị nọ si na die. Ndị na-aga court nnọtegoro aka. Nọ ndị release ị na-ebu. Na ọ bụrụ na nwa bekee ndị na-ahụ maka nwere onwe chọrọ ịbịa mee enforce release of director. Na ihe ga-ebunye ha sanction wo obey court order. Na ya ga-emeghe enyewo Nigeria sanction. Na ịgawa trial na ha kpọzie Nigeria free him na asịghị na ọ na-aga trial. And with this language they will go back. Kedebe entry, conviction and sentencing. Kezi ha ga-ekwu appeal to government. How is the authority now? It was their subject. Ihe na-agazi appeal eyo biko. Ọwụkwa court ihe na yo biko government, the cabinet, federal government. Oya me ha ji tụọ gị nga ka eburuzie their subject. Ha ma ga-decide this. What Ozokome went to appeal to do is to challenge the remaining 8 count charges. Or to challenge conviction. Or to challenge sentencing. 7 was trashed in Bintanyako's court. Or 4-8 that they want to use to try Mazi Nnamdi Kanu. They took the 8 to appeal court. And the appeal court destroyed the remaining 8 count charges. Discharged and acquitted Mazi Nnamdi Kanu. Prohibited him from standing any trial. Ono move for trial. Ono agala trial. Court osi agala trial. Ono ga hapra IPOB the case. Maka na anyị chọrọ ebe anyị ga-agbadokwu wee mewe isi ike. Anyị enweta ebe anyị ga-agbadokwu nwewe isi ike. Unu neutralize anyị. Na-asịkwa anyị do something. And do something gị na mma gị na mpa gị nwee nsogbu. Unu tie mkpu ndị obodo gbata. Ị gaghị agwa ha na ọ dịla ha too much. Ị ga-agwa ndị obodo reason. Ọwụ ndị mmadụ bịa sị na ọ dịla ndị ga na nna gị too much. IPOB nwebu reason. Obey court order. Anyị nwere ike iji agbaghara. Ojukwu nwere reason. Aburi accord on Aburi we stand. The thing allowed Chikwe 2022. Obey court order. Unaga neutralize ya. Nyeze me iyo biko.
iyo appeal na-aga to federal government maka oyi release onye ha tụrụ nga onye na federal government nwere case federal government ekpegbuo ya tụọ ya nga ọwụghụ that court of appeal ka ịfailụrụ appeal onye mere appeal ji aga ọfịs dị iche iche orute ọfịs ya ọkpọọ gọọmenti asị ya lee ihe ị ga-eme na appeal anọ na ya ọfịs ha mechaa ya ha werekwa return igwe gị ya na the other office onye mere eji tụọ gị nga to be their subject agwacha ya unu na-amachagharị instead unu ga-cool down unu bido mewe attack leadership the only ndị fọrọnụ ma director like ha ma ọ like ha ha nwere position to fight for his release ọ naghị edu ndị Igbo unu shift otu ndị Igbo director ole onye Igbo ọ na-edu ọha na eze ka ndị ha na Dave Umahi iso ka ọ ndị ha na Hope Uzodimma so but IPOB comprises ma Akwa Ibom ma Cross River unu emewe ndị Igbo ngwa eledi ndị Igbo ọ ndị Peter Obi ka ọ ndị gịnị unu echide amachapụ mewe Rising Sun mewa Vit lazie na 100 men IPOB ka nọkwa gịnị mere o ji agba okirikiri gịnị mere o ji hapụ gba okirikiri na fọm grup eji eme attack dị me na IPOB akwago Maazị Nnamdi Kanu nku na nga atụrụ ya nga sentence ya life imprisonment unu bịa face the power ya onda na unu na-edefend onye atụrụ nga gọọmenti ijizi ki ị bịazie face DOS wụ his defense sizem na onye ndu se onye ndu onye ọwụ na anyị na-alụ agha ejide onye isi agha anyị onwere to say nota isha plan oto sha apụta ọ maka anyị nọzi self determination ọ bụrụ na ndị amị plan otu ha ga-eshi efiri ida general nọ na camp of enemy o nwere contribution kedu ihe o nwere ikwu ọ ga-anọ by surprise anyị break ebe ahụ bịa buru ya pụọ tọpụchie ihe ejijide ya ọ maka anyị nọzi self determination whether communicated director or not we know what to do we have a structure we must not see him to know what to do in every situation unagwa no director gonna control oto shapụta ya ga control IPOB control no struggle control ihe anyị na plan for freedom ya and eme plan cho ụmụnne ya bịa counter gwa onye ndu is not working with you onye ndu is not working with you he have despised you you hate him you sold him unu na-arịpụta ụkwụ ka m na-ati unu eriri n'ụkwụ na-arịpụta n'ụkwụ wepụtawa ụkwụ ọkwa ọkụkọ tịpụtawa n'ụkwụ ka m na-eti ya na-adọchi tịpụtawa n'ụkwụ ka m na-eti ya na-adọchi ị ga-emechi ị na-aga na street ị na-esi isi director enwe power onweghị imeji ọzọ ọ ga-eji edefend onwe ya na awụ image of IPOB onweghị imeji ọzọ mere attach to ya ma ndị case ya na awụ IPOB onwe statue ọzọ lawyer enwe statue sibling enwe statue ụmụ nkọgheri a Elochukwu ha na-enwe statue you are individual ọsọ gị group gị dị ọwụ individual nwe ihe bụ o nwere ihe connect to Kanu mere apịa na case ya IPOB ị gaghị eji agitation for Kanu mewe agitation for Biafra attack na ị na-agitate for Maazị Nnamdi Kanu you are agitating now people hate him they love him they hate him they against him they don't obey him they don't want him out they want to overthrow him against who against the struggle in Abada Arad defending Maazị Nnamdi Kanu against the struggle ihe ibere ime agitate or Maazị Nnamdi Kanu be fage there where we agitating for Maazị Nnamdi Kanu ketotun shall cut off Biafra struggle present is only Maazị Nnamdi Kanu I am na Junu kedu otu ndị hide na-eji na Kenya prefer ya na ọ ga-alọta Nigeria na Nigeria ka a ga na-efiri ya kedu otu ha chi wuziere ndị decent ndị nụziri na ọ nọ na Nigeria by surprise awụzie ndị rere ya ana m ajụ kedu ihe karịa unu obi unu ji kwete na ọ ga-ala na Nigeria karịa ịla na Kenya gịnị mere unu emezi datin ahịa m na-ajụ ihe ahụ karịa unu obi ọ bụ na unu bulata ebe unu eme DOS attack ka iji na-agwa m amaara m na onye na-ada hide ihe ọ gara ma ejide na polisi onye gara akwụna ma onye gara ịṅụ goof ma onye gara ịṅụ drug ma onye gara oshi
ọ na-agwụ ụmụnne ya na-eji ya, ọ ga-achọkwa ndị enyi ọ ga-ezi ya. Ka m ji na-ajụ unu, gịnị mere director o ji hide ya na-eji ya? Maka na ọ wụzi ụmụnne ya. Ọ bụrụ ụmụnne ya, director karịa inyego anya ozi na ọ na-ebule m ụmụnne ya na ha hidiri na-eji ya. Ọ bụrụ na DOS ajụghị ese, a ga-asị na ha ajụghị ese, bet ha jụrụ ese agwa ha na ọ na mountain ekpe ekpere. Gịnị meziri o ji wụziri ha wakụnụ si n'ọsabụ? Ana m ajụ unu, Sunday Igboho from Kenya, from Cotonou, or like from Nigeria. Ebulatia Nigeria or another thing. So nke anyị ga-ala from Kenya, gịnị mere unu ji hide ya? Ọhịa m na-ajụ. Ọhịa m na-ajụ. Ndị Igbo na ọ na-ata ahụhụ mistake director na Kenya. Ị bịazie si ma ga na ịmakwa na ahụ mistake ya na Kenya. Kedu ihe ọ bịara Africa country ime? Kunu na-provoke mmadụ. Anyị na-defend mistake. Gọọmenti ejiri bịa wakpo ahịhịa. Unu ka nwa ọnụ unu ji challenge ndị nyego press release na-enwebe nke mere director implicate. Ikpe niile ekpere director onwe charge of DOS committee. Unknown government started 2020. Immediately Uzodimma became governor. That was the reason why he became governor. Attack on police station in Ebonyi State 2020. Mazdam Khan was here when it happened. They used rain a court against him. Attack on police station in Imo State 2020. Attack on INF facility in Owerri 2021. They used against Mazdam Khan. A committee Gianazia. Transmitted with Enola Madubugu. The only charge that came from the warrant or that was among the charges he was granted bail on in 2017. The only charge that was forwarded to this very current charges, the lawyer called amendment of charge. It is not amendment of charge. If you want to amend charges, you amend it between the period of years of accusation. You accuse me in 2015, you convict me with 2020, 2021 allegations. It doesn't happen. That should be a separate warrant. But the lawyers allowed it to continue so that the IPOBs that appeared in court will be those that arrested him in 2015 in Lagos. We didn't see those that arrested him in Kenya because they used the old warrant to hide the identity of those that arrested him in Kenya. They used those that arrested him in Lagos, who only came to court to testify about the instrument they found in his hotel room. That's what they showed in court, indicating that, trying to present that Mazdam Khan broadcasted Radio Biafra from Lagos. That is to prove to you that the Nigerian court have the jurisdiction to try him. The lawyers was there. Remember, had this analysis how many times? See how the anaga counter this amendment. Onye Borebubo 2015, near bail 2017. Kedezi here the with allegation of 2020 to be attached in the same warrant of 2015. No, now. Okwesi work, right? Amendment of charge they may amend either manslaughter or conspiracy or attempted murder. Any other different charge should be a separate warrant. Onya toronga self na anocha somebody apoya na case or warrant. Onye naga case na no there another warrant will come. You must not be attaching every of his allegation, every of his offense or allegation against him to the same one warrant. There are people facing 3 warrants. Why in Mazdam Kanji were 1? Onye Zochi 2021. Asina Nnamdi Kanu. It may attach to the old warrant. Lawyer no ne lenanya. Ntieni. Unu wudendara. Unu wandara lawyer. Ishobari unu. Lawyer kuno bu lawyer ndara. How we another warrant? The next warrant get provide in the na Kenya. Obro ni allow this old warrant na ha ga provide kwa ndị jide na Lagos ahịa ndị jide na Kenya maka warịa lawyer o ma gwa gị unu maka na m gwe primary 4 anọ m n'ime afọ mma m gwa akwụkwọ ọ mụnwa onye nọ n'ime afọ m ya gwa akwụkwọ ọ mụnwa onye na-adị proud gwa gị ebe m gudobere na primary school na-agwa the whole world maka na aga m defend ya. Oya ka m ji gbachibudocha ihe ihu before gwacha ihe eziokwu niile gwa ha otu m si ga wetin trial maka mma na ọgụ nọ n'ihu anyị na-alụ ọgụ gbagotere mbe ma gwacha gị ihe niile megoro m n'ụwa ga ahụ ya so that enwezighị ị ga-akọ tomorrow. Aga m echenu ka ọwụ gị wa ga-ewepụta ya ọmụ a ga-ewepụta ya iburu ụzọ wepụta ya mee anụrụ on defense
Chineke mere m ebere. Chineke mere m ebere. Chineke mere m ebere. Thank you. From the old warrant, the only charge he bear with transmitter, the whole charge in the direct of bail on vanished. It seemed that the lawyer kama ihe. Instead, the haga seen a warrant and go. Warrant and go. I got with 2020. Killing of farmer go like 2021. Mazam come brokers against it. After measure. So on or here. Defend the chong we are here already. Defend the IPOB. The brokers not there. Omekwe tweet abo. Weptekwe inye gulak ukuru maka monguno. Gwazegi lo onye ya na gulak inwere issue. Beto ya keje tuze yanga. Isim na onwere lawyer. Vanguard publication of Onyami statement 2022. NSAS that started in Ugele and ended up in Lagos. 2020 October. Keje to onye case ya bido 2015 nga. Ono biona na akpọ DOS. Ona gbadara. Ona wonye brebo 2015 echewe mgbe eru 2020 ka achọta ihe o mere. Unu nwere mental problem. So if you mebubo taa echewezie 3 years time. Mgbe m ga-emetezi ihe agị. Mana no gị nwa ga-akọsụ datin. Ohi ị chọrọ ibo mebubo, ị chọzie ihe ị ga-akọsụ ka ebogide m ya. Right? It's time your people, our people go to our street and the market and campaign against the US. Or good US elrod in the open. Ha tigidere mkpu si na ya dị involved in criminality. Ugbua ndị igburu anyị konu na ha na-emekozi sizi anyị na defend Kanu. Automatically unu emego involved in criminality. Still anyị ka was sent here. Ọwa arụ Igbo onye Igbo ma ọ matacha ndị igburu ndị Igbo. Because nature fight DOS gị na ha ga-emekọwa ihe. Ọ wee ezigbo arụ. Even Chineke a ga-agwa m na onye egburu ndị Igbo mekọ ihe. Talk of Maazị Nnamdi Kanu. Chineke abịa ma gwa na Chineke gị wu Chineke ndị ara. No Chineke ndị ara. Chineke a na-agwa m Bible sị m na Chineke si a ga-agbuo mmadụ. Bịa ugbu a bịa kọrọ m ya. Ka ara gbachie gị ntị. The same Chineke asịkwa gị thou shall not kill. Ị bịa ịkọwara m reason o ji sị gị ga-agbuo obodo. Ị chọrọ inye m reason. Bịa gwa m na Chineke na uche ya mere Simon na ndị otu ya na Ebube Agụ na Dokugbo na Army na onye ọbụla ji gbuo ndị Igbo. Simon na-akụrụ ha na represent ha. Simon kpọsịta chom Dokugbo force emeghị force, Ebube Agụ emeghị force, Army emeghị force, police emeghị force, DSS emeghị force. With ndị oshi nke Simon ha emekweghị force. Ha mechaa force. Simon asị is our men. Ma onye ọ na-amaghị gara gbagbu mmebie ihe, ma onye gara kụsa ebe ụmụ nwaanyị na-ere ọkwụrụ kụsa ya, ha hapụ ụmụ nwa ha gba ọsọ. Simon asị na our men. Ma onye pụtara ha onye bụ keke gbaa ya egbe na-ịmaghị onye ha wụ gị sị na all your men because na ị chọrọ ibi relevance a na-eme ya eme nwanne. Today ọnụ na ha Emeka Livingstone nwetara ego nye Simon eji gbuo ndị Igbo kwuo okwu defend ya support osoro na cabinet ya egbucha ndị Igbo ọnụ na ya nọzi taa. Gị nwa Elochukwu dekwere against them. Ị ka asịkwa anyị na ị ga-edekwa against them echi but gị na ha na-ehi ụra. Ngozi Ọrabeze ha ndị gburu anyị o declare ESN wanted. Simon declared onye ọbụla sị na IPOB wanted. Simon sị no more IPOB, no more ESN, they have Liberation Army. Today if you want biko oya ka talent na ha na share a program ha. Gị nwa Elochukwu declare onwe gị sị na ị ready to work with anybody that will defend Maazị Nnamdi Kanu, both ma Simon ha ma ndị otu ha, and that thing is happening. So how do you leave those who hide the torture of Maazị Nnamdi Kanu in Kenya? Instead of ịgwa anyị ka amagodo otu anyị ga-agbanwe ọbara, ha bulatazie here by surprise. Anyị arịachagodo ọrịa trauma, bịa ghọtakwa onwe anyị kwụrụkwa bidokwa mgbe anyị bidoro ọgụ ndị iro abịakwa challenge wekwa anyị enwetebe onwe anyị since ya ka anyị ka nọ n'ọgụ a ọ na-atọ ọnụkwa again sizi anyị n'ọzi DOS no DOS since anyị hụ na-eme agitate for Kanu unu emebe agitate for Biafra. ọsọ gị Maazị Nnamdi Kanu kpọrọ onye ahụ bịa sị m na ya nyere ọda we should work with onye a. You know my reaction. Onye gburu onye Igbo
ịmakwado onye Igbo anyị nwa victim mgbe ọbụla ọsọ Abiola anyị nwa victim. Abiola wu onye Igbo, Tofa wu onye Igbo. Sharia law 2000 anyị nwa victim. Ọ gịnị ka anyị mere? Onye Igbo na-arụ amị, Simon ndị ọrụ ha ga-agba ụlọ ya ọkụ. Onye Igbo na-arụ polisi agba ụlọ ya ọkụ. Ọ bata ha evuri jentụ ha egbuo ya. Why na ndị niile Ojukwu ji lụọ ọgụ ndị na-asa avụ Nigeria Army. Eruzie na nke anyị, Simon egbugbo ha, gbugbo ndị mara amị, ndị mere training, ndị ma ọrụ, gbugbo ha maka na ha wụ ndị Igbo. Today unu na ha na-achịkọzi, erikọ nri, ekwekọ aka, anọkọ, ashịa program. Na-ashịa program ndị gburu ndị Igbo. Ị gachazi laghachi to DOS that rejected them. The whole press release IPOB to defend Kanu, Web 1 that implicated him. Web 1. Organum 1. Nyem memo IPOB that implicated Mazinam Kanu. Nyem action of IPOB that appeared in court against Mazinam Kanu. Organyemia. Nyemia under DOS. If you don't have it, Kori Inyogawa. Koro Inyogawa. I am Gatarao Kifu. I am Gatarao Kifu. I am a Chehendo Kayumbo for the Hagwarani. Orubruga Fegino Buroko Daibi. Ihe ndị a niile oke mara na orugburu adịghị eme ịta gị ọwụ na ọ gafee ego okpuru okwu but the ashi atụrụ dị ewu na ka ị hapụ imede ala ahụ ka ọ bịa nso talk more of ịta gị ama na arụ ya dị danger so for ka gị nwee ịgbara ọsọ agwazie gị na ọ gafee gị n'okpuru okwu ịda ibi ashi ndị okenye hi Chineke were ebere ihe ọ ga-awụ irie ga nwụọ ero nwere ike iri onye gị nsogbu ma we ha ndị okenye lelecha ya anya ha gụọ ya ero ndị mmụọ simple gaa na ọrụ onwe gị mmụọ nwe egwe ya na-ero ndị mmụọ egwe ya na nke a wee de ndị mmụọ iri dị imewe explain ndị okenye anyị banye too much ha na-atụ ezigbo ashị bara uru Chineke mere ebere. Chineke mere ebere. Thank you. Thank you. Thank you. Hi. Chineke mere ebere. So we are almost at the end of this very program. Sị ka m tụpe etu ha azụ. Na anyị machakwana ihe mere. Na ọwụ ihe m ga-atụpe akwụkwọ. Ana m asapa akwụkwọ nọ kwuru gawa. Ọ na-abịa amacha m ihe mere otu o si mee. Ịchọkwa anyị atụrụ gị nke Simon proses ha niile ma ndị ha na ha so mee echefuchala. Ọ ya mere anyị wepụta onye ahụ akụja. Onye ahụ agwazie gị face the struggle. Ị na-agba ara dị. Ị na-agba ara. Intentional act imere mwepụta ya ka m were edo ndị mmadụ anya maka echi ibido machagharịwa ịghọgbu nọ ihe ọjọọ ị na-eme ihe kwesịrị ime ihe mgbe ọbụla ewepụtara otu a ipost vidio m na mebido tiwa na why you attacking me ipost ma dị happy ndị ahụ ozugbo ma like ya maka ana m adị careful na ihe m na-eme here ana m emere gị ana m eme ya na onwe ebe a ga-eplay ya ka nwa m tọnụọ ụdị ihu na wall ma nwa m ewere subdue ya ebe ọ nọdụrụ onwe ya free mgbe ahụ anwụọla m ebe ọ dịrị onwe ya free abịa play eri ihe mpe ya mere mgbe a na-adọ Biafra okpudo ihu n'ala achọọ m ụdị mkparị ahụ achọọ m ya too ụmụ m na ụmụ m achọọ m ya so ọwụ gị nwa ka m na-emere ihe ahịa achọọ m ihe ọ ga-wee wepụta ọ na-akpọ ị na-ege ya nwa m adị happy ige iwepụta argument ya ọjọọ ga-ajụjụ maka ya ya onwe ihe ọ ga-ajụ gị mara na akọrọ ihe doro anya hia ọwụ abịa wepụtara gị ebe ị dị against Kanu nta ebe ha gakwuru Seyi Tinubu abịa wetazie ebe gị nwa Elochukwu dekwara you don't blame the siblings of Mazi Nnamdi Kanu because ị chọrọ inwe reason iji eme DOS attack ibido smoothway grand na-achị ifisi ya ka ọ dị oke ka ịchọzie ka asọpọtọ ozugbo ị mechara ya ile anya family writers eso gị esi na DOS is commanding them against Nnamdi Kanu
ụmụchukwu writers eso gị ha nabata ihe ikwuru isi da ka ọ dị yu anyị nwee kwe isi na anyị wawo gangster media ole ihe ị chọrọ ka anyị mere gị na anyị na-edefend this structure so anyị ga-ekwe na blackmail gị ka ọ hụzie na DOS ego anyị ọ bụrụ na DOS na the whole media channels of IPOB they against ihe unu na-agwa anyị na Maazị Nnamdi Kanu na-eme ka ezikwana ihe ọzọ unu ji gwa anyị na unu kwụ ya n'azụ unu aga agwa ya na ọ na-emete ọ bụrụ na 90-95% channel IPOB shekwu okwu both my radio both all the platform esizi anyị na ịchọghị crowd kekwana director ji si anyị everybody join all crowd so eruziela n'ihe gbasara Nnamdi Kanu ịchọzi crowd ọ bụrụ na ị mere campaign Methuselah eme campaign for years now against DOS then after he mechara ya the whole media channel can promote IPOB leadership it means no way ihe mere ịgwazie ndị mmadụ our people should go to the street and campaign against DOS so ike agwụla gị ibidozie dewezie ụmụchukwu writer it was owned by one person family writer it was but Maazị Nnamdi Kanu thank them when he came out the last one. I thank ụmụchukwu writers, I thank family writers. Elochukwu ịnwụ na ịrọ m out of argument because na ha nabata your blackmail, right? Onye dezi obi ya isi na DOS told him so anya this independent ikwu uche m otam na-ekwu uche m na right na-eme analysis na-efisi ihe dị constructive ka ịghọta ya abịa m ka enwere m access to information so when information m na-ewetara gị here sị gị na nke a na m gakwara elekwe ihe ọbụla m na-eji eme analysis here ọ nọ na media ọ nọ na social media you can access it onwe gị otu m nọ here na onwe IPOB member mụ na ya na-ekwutela m ji voice ya enwe m right ya ndị nwere right iji voice or my information onye ọbụla leadership of IPOB maka iji arụ ọrụ either documentation onwe m right ya it is not in my position enweghị m ji voice ya onwe ihe ọbụla m chọrọ use na ma search for it na media onwe onye m rekọdụrụ la voice ya since m bidoro struggle onwe tube onye ọwụ na struggle ma onye mụ na ya na-akpa me record voice ke m na record voice gị anọ m na the position awụ m leadership member awụ m ya hey I'm going to I post this thing talent na anyị na ha na-akpa ha jita voice note anyị but ọtụ ara na-eche agba ahụ na onwenụ nke ị ga-eweta play ya ihe m kwuru na ọ dị odd ihunu ga ebe aka ọtụrụ ihe m kwuru na eme analyze mba na ipost ha lia ndị mmadụ ebido ịchị gị ọchị maka ị ga-adị useless ị ga-ewere ndị local brain ga adị ime analyze ihe ụmụ mmụọ gwara m here i present ha lia ọ dị useless anyị ga-echa anyị na-ewe iwe n'ime onwe gị ị ga-ezu ike thank you it is time our people go to street and market and campaign against DOS. They have disappointed Nnamdi Kanu. Director gwara ha na ọ nọ na Kenya mgbe ahụ ejidere ya ha hapụ ịza mba Kanu nta ha gwara leadership na director nọ ntọchọ na Kenya mba kedu ihe ha gwara ha na ọ nọ na mountain praying ọwụ mgbe ebutara na Nigeria wụ mountain ọwụ mba kedu onye obitere ya director to go from Kenya and to go from Nigeria kedu nke ka izi kedu nke ka izi ụmụ anụ mpama thank you ọnụ gara university agụrụ primary 4 nke na-emezi ọhịa m gụrụ first term agụchakwa m ya nke a na-emechi na December
a na-ebido Septemba mechie Disemba, ha ndị lọtara alọta bịa kpọrọ ndị ha ga-akpọrọ. Otechi kpọrọ m la Lagos ghọgbuo my father. Ọ pụta ebe ha nọ gwa ha na ọ ga-erecha akụnụba mpe ya were zụọ m na lọ. Ọma na orego m ọnọdụ ka ị hụrụ mpa big man mpe ya na-agafe wit okwe esi na nwoke a na-agafe ugbu a na nwa ya rụrụ fọfọ deki na aha nọkwa nwa ya wee onye a irego ya ịmaketi gokwe ya ndị o nwere ike onye na-agwa ya na-awo kidnapa ịlagokwe dị man n'iyi ka ihe na-egochiri ha afọ irego dị man n'aka ndị ọjọọ. Dị man na mpe anyị ọ na-eji m eme ọnụ ụta ga-echi azụ m ndị a lecha anya kpọọ bren napụ ya na-agụdo egwu nwanna na ọ ga-aga na skuul na akwa eru ọ na nke nwanne ya ka ọ na-anọ ọ ga-aga skuul ọma na ọrụ a endigo bifo ọ na-amata ọ dịgo late bifo ọ na-amata ebe m nọ gụọ akwụkwọ na katọn ngwaahịa ebe a na-ere moto paasị katọn ngwaahịa na signboard na ihe edere na moto m ga-agụrịrị ya maka ama m dictation. Agatụbeghị m skuul ọzọ ma gụwa newspaper m na-agụ newspaper m na-agụ ihe niile ana m eji ọnwa mma m ga-asị gị na Madabuchi na-eji ọnwa agụ akwụkwọ ana m eji ọnwa agụ akwụkwọ ọnwa otu a ka m si grow ihe ndị alachala m n'iyi beta ezukọkwa ugbu a anyị na ha ezukọkwa na ịghọtara asị ka ede aha ahụkwa na a ga-enyekwa m akwụkwọ ma edekwa aha ndị mmadụ ịghọtara ewetaghala akwụkwọ ma inye onye akwụkwọ ya dee ị ga-enyenụ m edenu ọnụ ndị ga university beta ana m eme analyze ihe idere ndị filosofa ọmụnwa na-agaghị eme analyze ihe idere machaa ya makia ya wepụta rọbish idere dị tụwata m ka ga-anọ ebe m na-agụ one line statement gị ma enweta fọt ọ ngozi m enwe m ike iwepụta taa mbịa mụwa ya mba ọ mgbe ahụ m nọ na-agụ ya agwa m lekwe fọt mepin ede a Elochukwu emego na apply USA ọ gaala na US o meela na ya mbụ mekwa abụọ mgbe ọ na-eme ticha ọ na-agụ ya ozugbo ọ batara strọgụlụ obodo oyibo agụwala gị Amerịka agụwala gị ọkwa ihe ndị ekperimasị m ka ha kpọpụta m na DOS kwesịrị imere m ya you know you are important you are important you need to go out DOS supposed to be paying you na-ajụ ha iwepụzie Ronaldo na field ka a hapụ ịgbaji ya ụkwụ emeriekwe n'unu ị ga-agbanwe nke m ka onye chọrọ ije etichi m ebe a ma ịkpọpụzie m ka onye ji etichi ka Brazil wepụ Ronaldo 1996 Atlanta ịnọgide Nigeria emerie ha ịnọgide ọkwa ewepụrụ ya for final dewe for final maka ha agbagono 3-1 already maka na Oruma rọshiri ya maka ya bili ha ala ewepụ ya right but before ha na-amata ọrụ echenji. Thank you. Now they're supposed to take you out. At least, if not, you don't go far. You can go African country. Ume berima. No. Ọkwa ndị anụmanụ ahụ. Ha bịa ha eme WhatsApp group call. Nabata kpọbata ndị mmadụ. Ma ekperima ga-anọcha dị. Nke asị na ya nọkwa South Korea. Nke asịkwa gị na ya nọ nke asịkwa gị ya nọ ebe a. Ha manị ya ha na-emuvu m. Ọ naghị emuvu ọsọ gị onye 1 million naira. Ọ gaghị shift nwe m. Adị m very tough now. M ga-ajụ n'oge nwoke onye iji nye m ego. Anaghị shift nụ m now. Onwe ihe m nwetara na-awụ ngozi m. Ma inye m o nwere ebe ọ ga-echi abịa m in my life. O nwere ka ọ ga-abịa mgbe ọ ngozi m. Gị nwe ihe ọ bụla ị na-enweta ngozi gị. Na ndụ a mmadụ a ga-eri ngozi gị. So ọ bụrụ na o si n'aka gị bịara m. Ị gaghị eji maka ebe control home against IPOB. Anaghị eme ya eme. Agbagotere m na decision. Agbagotere m
na ihe mkpebiri na ndụ m agbagotere m poor man with integrity. Onwe ndị mkpebiri na ndụ m ị ga-eme m ya. That's why I'm not join ihe ndị mmadụ join na IPOB just na ahụrụ na m join. Oh, na ebe ị joinere ndị a no problem. N'ihe m ji ajoin maka na ị join. Simple. Aka amagodo onye ịbụ. Just na ị joinere. Ebidobe eme izi ozi ọma. Just na ị joinere. Thank you. Thank you. If you obeyed US, you have obeyed Mazinam Dekan. All the structure. I am more than using IPOB. IPOB said, Ozia to lead the IPOB members unit. Here's the use. More ordinary IPOB member. Otinelem. Onwe office mji. Onwe gi. Again, your own office. One office can handle on IPOB. My picture and my video and everywhere. I don't need to go closer to anything. Major information of auto IPOB shall run IPOB. Government don't want him investigate. Manana, unwe attachment to auto IPOB shall run IPOB. That is, or unit coordinator, or zonal coordinator, anything. I resign it from here. Come cut off from information. Government money cut to go off from there. Ni uzonya na ezi ozi na coordinator na ezi ozi mega zonal meeting. So here they are in position I take each other. Some of them can achieve position. Anogom zone, anogom local government coordinator, agogom senatorial, agogom financial secretary, both senatorial, anogom Biafra land Twitter head. Omwa Twitter head. This unit I had tweet ni na created with a zone omwa bidoria. All them na create every unit again one tweet. Every local government game where, state game where. I teach people to tweet. May organize from state to state, both by us and when WhatsApp group ebem nakuzia. A graduate, a buba tagging at the main state group. Eba kaino hazicha here nine. Hazicha hand over. Move on. Then on a page it does here a maras IPOB. Upon here in Iron on IPOB, I can't loyal to unit coordinator. I can't go by Oko. If you play your wing in the struggle, if there's a way they are so for one other, I'm making him here. There's a way with actual leadership, more me and I we accuse. More abuse here. Now again, where is your face? Or Massage, none one cake was in here, none one they pay you price, and Anna who face sign. I will be chareba. I will be cheapy game. If you are not the trouble now, in Cabrana went to give here. Call on a breast take of net on a brag. Call on a bit on a brag. When call on state coordinator no yoga budget go settle go down ha ga go do koma misia o kan to ge shake uluto obashire go settle onya agawa godu ihe ebe nwetara onwe ya na nke ya onye obula nwe ebe nwetara onwe ya onwe onye nke ka nke ibe ya Money ball defense, my keeper. Mande o midfielder. Mande gara attacker. Mande gara. Ngwa wepu zo phone. Gwa ha na oge kacha dị mkpa. Wepu godo phone there. Wepu no phone no. Ka ị marazie. Onwere wengi na ma ị ga-ahụ na wengi leak. Ị ga-confirm re enu na-ezughị ezu. Talent is na anyị maka na ahụ ihu anyị na so na nwe na ahụ Maazị Jonathan Chine cheko onye na challenge mainstream ngwuri media leadership agwa ha na ndị ahụ mainstream media ọ sị na ya esi na anyị nwa ndị na-pay sacrifice na-ekwesịrị na-enye anyị ego at least monthly especially ndị anọ Biafra land ọkwa gị nwa chuzuru ọkwa ebe i chuzuru nnọkwa ebe i chuzuru agwa gị na leadership nwere Aaron ịchọ ikpe chi ọzọ ikpere chi ọzọ ka ihe na-echere Aaron ka ọ confirm oya
Ka ị na-echere run ebe brain gị gwara gị na ị nwere gold na ị nwere ihe niile, so ị na-achọzi onye ga-anụrụ ọtọriti ka ị were emeziri onwe gị chi ọzọ. Ọkwa gị nwa nwere yarị ntị nwere mgbalaka gị, ọ ga-abidonu mewere n'ihe onwe gị maka ichewekwa run n'ime IPOB leadership ka ha nye gị ọda ka ị mere onwe gị chi ọzọ. Ị na-egbu oge. Enweghị run there that can succumb to pressure. Agwara m unu ihe a before na anaghị anụ ihe. Ịchọ ndị na-succumb to pressure, gawakwa na Bible, gawakwa n'ebe ahụ Genesis ha ebe run ha mere, ebe nke ị ga-ahụ ndị succumb to pressure ka ọ na Exodus. Gawa dia ino ebe run agwara ya ka anyị mere n'onwe anyị ọzọ, ya sị go ahead. Egwu ya DOS ha gwaghị na na-eme eme. Ị chọkwa na imeri onwe gị na-agwa ha mere gawa, ha chọpụta na imeli ya, ha mee announcement na anyị na ga-esozikwa. It's very simple. Ịgbakwuruzie sibling. Nna, they want to overthrow onye ndu. They are removing the whole people onye ndu appointed. They want to take over. They are repositioning. Ibido mwe ka idiot. Ihe dịka director nọ na nga IPOB eme establish expelling and suspension. Ihe eme ogo na exist. Anyị ejighị egbe ka anyị ji agbagbu gị. We cannot court martial you. Anyị agakwa na-achụ gị from Biafra land. A ga-achụpụ gị na IPOB as an organization. Onwenugo onye achụpụrụ na Biafra land, onwenugo onye mere spell na Biafra land. Anyị o nwere sel a ga-akpọchi gị. Gịnị mekwana anyị aga na suspend gị ma ị na-eme anyị mgbakpa anya ọ expel ọ gị egburu gị egbu? Anyị enwenu polisi, anyị enwenu gọọmenti ka anyị ji enwe constitution, anyị enwenu court anyị ga-akpụga gị ọ anyị kpụpụ gị Nigerian court. Mbanụ, anyị lelecha anya anyị ga-advise gwa gị no enye suspension or expel ọ gị. Ịgbakwuruzie sibling. We love onye ndu. DOS is against onye ndu. Hey, we are standing with him. Now defend your leader against who? Against IPOB leadership. Ehunugo di akụkọ. Defend your leader against leadership. Ya ige ụdị ihe a na ntị gị, onwe ụtọ dị gị na ntị. Hi. Thank you very, very much. From me, Fearless IPOB Evangelist Chukwu, and from here, our homeland radio studio. It is good afternoon. Come happen to Hoi. Thank you. Thank you. Thank you. I demand now. Come up, I can have to come on, I got ring the hatch or reading now.